Maybe we can equal because achom kunene video this man of God, the prophet Emmanuel Okeke. Achom kunene video ya. Because he is one of the men na like ekwe di na-ege ha ntị. I like you see the so to that because na ha nwere eziokwu ha na-ekwu dị mma. Because no most of ndị anụ ala sị na ha na na bubatala aghụghọ n'ime. O batala aghụghọ na like nwanne anyị nwoke bụ Attire bịam na couple tipa 1970. On a tipa 1990 or 2000. Sikwezi okwu 2010 or 2020. You cannot do it. When you on a couple tipa 1970. The 1970 we na anya you put a shirt. Unlike ndan waya bụ ị na anya nwe bed n'azụ soft steering. You on a couple on tipa 1970. Afụfụ. On a of development or ya abanye na mana ọpụta ọ na-asị gị technology say technology asị ha. Ihe ejizi na onye na-asị gị technology nwale ihe o mepụtago. Na a couple tipa, one tipa in 5 months, one tipa in 5 months. In a year, a couple of 4 tipa or 3. In a year, a couple of 3 or 4. Ole ane mono. So bikono, in order not to go far, and then this man of God, kono nui hoku basalo, deneji butalo sena signo omenala. Omenala di iche na alosin. Ọdịnala Igbo na omenala abụrụkwa n'ofu. Ọ dị bende na omenala abụrụkwa n'ofu. So that kide mena mistake je na agota fe ihe okay. Learn to listen, learn to read, learn to study. History is different from tradition. Tradition is different from culture. Na otago maka onye pụta akpụkọ history ọnụ, ukota history, ukota tradition, you will na join ko na confuse ndị mmadụ. If you want to talk history, talk history. History anolo onwe ya iche. If you want to talk about culture, you talk about culture. If you want to talk about tradition, you talk about tradition. Maka ha na abụrụ ofu. Nghọtago omenala na ọdịnala abụrụ ofu. Na nghọta omenala na ọdịnala abụrụ ofu. Uha. And then in this video, kono nghọta ihe this prophet Emmanuel Okeke na-ekwukwana na this video. Nenecha ya kabarụ na-efolokwana na this page. Ka ọ dị. Igbo dị mma ekene mụ nọ afọ m bụ Emeka Emmanuel Okeke. Onwe ife nsị ka nkọwala anyị taa. Ana m n'ife mma kọwala anyị abala anyị ezigbo ulu. Ọ gbasara ife a na-akpọ omenala. Omenala adịrọ njọ ma ime ezigbo omenala. Mana ọtụtụ omenala anyị na-afụzi n'ugbu a bụ omenala eji ekwensu eme, eji ajọ ife eme ka ndị na-akpọ na ekwensu, mana anyị ma na ekwensu bụ ajọ mmadụ ma ọ ajọ ife. Asị na mmadụ na-efe ekwensu ajọ ife, nwere mgbe o jido mma. Asị na mmadụ na-efe Chukwu ezigbo ife. Mana ọ nwere nsị ka nkọwala anyị bụ ndị Igbo anyị na-ekwu maka omenala ka anyị chi ya azụ na omenala. Na omenala bụ culture anyị, bụ tradition anyị, mana ma ọ bụ njirimara otu esi akpọ ya n'Igbo, njirimara anyị. Mana ife nchọ ka nkọwakwala anyị bụ na mfe alụnsị abụọkwa njirimara anyị. Maka ndị na-ekwu ka echi ya azụ na anyị efe alụnsị nke anyị eme ka eje bute alụnsị dị n'obu, ka eje bute nke omenala anyị. Mfe alụnsị adọrọ n'omenala anyị. Mfe alụnsị adọrọ n'omenala anyị, ka akọwa anyị ọfụma. Ada onwe ọtụtụ ife dị n'omenala anyị dị mma, nwe ọtụtụ ife dị n'omenala anyị adịghịzị mma. Ọtụtụ ife dị n'omenala anyị dị bụ mma, mana kịta ewelugo alụnsị mechie ife niile. Like mgbe m na-ekwu gbasara ife nli ji ọfụ bụ ife na-atọ ọtụtụ mmadụ ụtọ. Mụ nwa sokwa na ndị ọ na-atọ mgbe ọbụla na-eli ji ọfụ anabata obodo. Ada ọbụla ị mara abụ m onye chili echi, abụ m nze, Chukwu bụ eze, echili m echi, chizu echizu, ana m ana ịtọ ọka ọtụ na-ekwu. Ịkwata omenala kịta ihe eji ofu ọkụkọ na ji ekunye m ọka mmalụ. So na ihe gbasara omenala, ife m ka m na-ekwu gbasara omenala, na m ekwe nke nọ ife nnọtara anọta. Ana m ekwu ya azụ onye bụ onye afọ Igbo ụtakwa na ọtụtụ ife dị n'Igbo. Amachara mfa ncha, mana ama m ọtụtụ ife dị n'Igbo. Abụ m onye na-anọkarị n'akụkụ ndị okenye. And ndị okenye ana m alaik na ebe ndị okenye ndị kacha mmadụ na-anọ, and ana m anụ ọtụtụ ife, na-afụkwa ọtụtụ ife before wee zọọ ọkpụkpọ oku Achukwu kpọm. So mgbe nzara ọkpụkpọ oku Achukwu, ọ maka na anyị afụgo na ụzọ adịrọ ebe a, na-akọwa ndị be anyị na ụzọ adịrọ ebe a. Ife m ka m na-ekwu against tradition, ana m ekwu against omenala dị mma n'ala Igbo. Enwe ọtụtụ omenala ndị be anyị mebisigo.
Ibia na ba anyị kịta na ifu na ụmụazị na-egezi n'ife gbasara alụ nsọ, ụmụazị na-achọ na-eme mpụ. Ewele mkpụrụ mmiri ewele nke a na-achọ na-eme mpụ asị na a na-anụ ọgụ gbasara omenala n'aka mba. Anyị kwesịrị ka akọwaa ife bụ omenala. Ọ bụ na akọwala ife bụ omenala, o nwere ka isi asị onye ọbụla chi etere omenala. Kọwaa ife bụ omenala ka a na-agwa ndị mmadụ eziokwu na omenala abụla alụsị. Echetara m na be anyị n'Igbo ebe a enwe mgbe ahụ asị m ka eweta ọkụ ka ọkụ dị n'obodo. Ndị be anyị ndị okenye be anyị si mba na-eweta ọkụ n'obodo na o emebi ụmụazị na ụmụazị mebie. So many things were happening then. So ife nje na-emebe onyinyo nwa bụ ka nkọwala anyị na omenala dị mma dị njọ, mana ọ dịgo ka nke dị njọ akazi nke dị mma, maka na omenala ọbụla na-eme ọ dịka mgbe ekwu maka ihe gbasara nri ji na nri ji adịrọ njọ, mana ife mmeri nri ji ju edo njọ bụ na kịta ụfọdụ na-ebu ụzọ achọzi ili ji ejeligodi ya na-alụ nsị. Anyị egbudi ewu ma ọkụkọ ọbụla eje gbugodi na-alụ nsị, eburu ụzọ jee lie na-alụ nsị, elisie enye anyị kpapụta anyị ka anyị bịa libe. Ọ ife mezi onye ọbụla ji ebe na-eli ji na nke onye bịa ọba bịa jee lie elu onwe ji otu o si wee chọọ ili ji. So ifo mmọnwụ a na-etivu mmọnwụ ya ese eziokwu na-enwe mmọnwụ eji ọgwụ eti, nwe mmọnwụ a na-eti na nkịtị na-eziokwu, mana kịta azụ mmọnwụ ejizi ọgwụ eti dị ka ọkalịlịzi yọta. Enwekwe mmọnwụ nkịtị na-agagharị n'iya n'afọ, mana ife mmenu na eji gozi ivin mmọnwụ ejizi alụ ana na-alụkasịalụ mmadụ. Ifo mmadụ onye enweghị iwo n'obi gbasara mmadụ ibie okpuru mmọnwụ jee lụọ alụ ana, ejizikwu mmọnwụ a na-ekpo eje ezu ori. So anyị anaghị ekwu na omenala be anyị enwele ndị dị mma, enwe ndị dị mma, mana a na-akọwa ya ka akọwa akụkọ ọfụma. Ife a ka ekwesị nnọọ ka enweta ndị kago onu, nna anyị fa kago onu ya bịa tụọ enwuola anyị fa kọwala anyị na okwere ife enwe ife me ndị nna nna anyị fa ji wee wepụ aka na ụfọdụ ife omenala wee weta ife ndị nwoke ọcha weta. Some of the things a anchetakwa nọkwa ndị be anyị jekwela ebe ahụ fụrụ ezigbote iwe bịa sị weta na ozi ọma Jizọs ama n'obodo anyị ka anyị nụ ya ka o chenji efe niile. Ọtụtụ ife eme mgbe ochie erike. Ụfọdụ ụmụazị kịta eso m ama m afụgo m anya na-agba, afọkwa m nke ndị nna nna anyị afọ, mana afụgo m anya na-agba, ama m ife dị n'ahịa. Ama m ka m si akọwa n'ife, mana ya dịba ofu mbọsị anya nọtụana tụye ife ọfụma kọwaa dị ife akụva. Ụfọdụ ndị a na-eme ife a anọ na Facebook a na-eme ife amala ife bụ omenala, onwere amala ya fajọs atie na akwụ ife akọlụva ebule n'isi na-emekwe research. Iwe ewutego m eme ka anyị anọtụ ana ka akọwa ife ọfụma, ka akọwa ife bụ omenala. Ụfọdụ ndị a na-akọwa ife bụ omenala ntụ na aghụghọ, ife a na-echi ya azụ ebe anyị eje lụọ alụ ana tụọ mmadụ na alụsị mee ajọ ife. Biko gbaalụnụ m na ebe nkwudovo ọgbatumtum m adịrọ mma, so nsị ka nyagharị anya ụdị ebe ọ dị ọzọ dị mma. So dịka anyị si ekwu bụ gbasara omenala na ife ọzọ nchọ ngwakwu